nnukwu alụ na-eme na Anambra steeti. Let me say that na 60% of ndị Soludo wepụtara ka echebe anyị bụ Ndi Udogachi bụ ndị ohi. I hold no apology for anybody. Ezigbote ndị ohi ka ha bụ. Bịakwanụ nụrụ ka Ndi Udogachi si wee napụ mmụọ mmiri afụrụ anya 5 million naira agwakwara ya na Ọkachi ka ọ ya eweta na fachọdịrị ka o mee transfer. Hey, wee burie wee ruo n'ọba Anambra steeti wee tie anya weta nya bụ ego n'ọkwafa abụchi ya takwara ya n'ụlọ bịa wee si ya na ya mee vidio ya gwa ndị mmadụ n'ọnwa ka Ndi Udogachi bịa netara ya na ọ bụrụkwa mkpụrụ ka a bịara ịkpụrụ ya unu ya bịa nnọọ ka unu gelu ka fa bụ Ndi Udogachi si wee bịa n'abalị mbọsị ahụ wee jide CCTV niile dị na be mmụọ mmiri afụrụ anya wee pịarisicha ya na-enwelu ndị fafụrụ na be mmụọ mmiri afụrụ anya n'abalị ahụ ọdụkọ ndị bịalụ ka akpọrụfa jee na mmiri chụọrụfa aja na ndị nke ahụ na Ndi Udogachi nakọjefa fonu fa niile wee buru ma laptọpụ mmụọ mmiri afụrụ anya. Hey, ndị mmadụ nọ na kọmentị na-atị na Ndi Udogachi nke ikpeazụ n'ọkwafa were ofu aka na-atụghị mkpịtị aka ịnọfa na-atụfa unu ya bịa nnọọ ka unu gere nya bụ akọ na ntị maya akakwọ nke unu ịnenachi ife onyonyo a nyelụ m aka gbasaa. Ebu gọvanọ Chukwuma Soludo awa ebu gọvanọ abịa n'obi gị. Anambra ka m gwuo n'eziokwu nnukwu alụ na-eme na Anambra steeti. Kewa eziokwu ka m na-agwa unu ka anyị wepụ na ife ụka wepụ na ife ọdịnala because na o nwere onye ma onye ọya abụ echi. Nnukwu alụ na-eme na Anambra steeti. Let me say that na 60% of ndị Soludo wepụtara ka echebe anyị ndị awa ebe gọvanọ wepụtara ka echebe anyị bụ Ndi Udogachi bụ ndị ohi. I hold no apology for anybody. Ezigbote ndị ohi ka ha bụ. Nke wụ eziokwu ka m na-agwa unu. Ndị Igbo, ndị Anambra, ebe ọ na unu fụrụ Ndi Udogachi, unu very very careful. Ndị ohi karịrị n'ime fa. He nji agwa unu ife ahụ na onye unu fụrụ n'ihu akwụkwọ ma na-akpọ mmụọ mmiri Ikechukwu ese na-agụ. The first people bịa mee arrest bụ ndị ohi. The first people made arrest bụ ndị ohi. Mma agwa unu reason ha ji wee bụrụ ndị ohi. Ha bịara ime arrest ha ji abalị. Ifedu ka ebe 10 nke abalị ka ha ji wee bịa na be Ikechukwu eze na-agụ ime arrest. Ha bịara Ikechukwu eze na-agụ nwere security na be ha akụ ha aka na gate ofu onye ma fence. Ofu onye ma fence surrender security jiri aka emepe gate. Ndị ọzọ wee bata. Ntụ aka esi eje arrest. Number 1. Ha bata na-asị wee him n'ime abalị ka iji bibia mee arrest. Ikechukwu eze na-agụ ọ bụ onye ohi. Ọ bụ onye ohi. Ọkwa ọ bụrụ onye ohi. Iwere abalị bịa mee arrest. I declare ya wanted. No, I declare her wanted. Iwere abalị bịa mee arrest. A na-ekwu na imere ya arrest, surrender everybody nọ na be nakọ everybody phone ha. Nakọ everybody phone ha. Hold Ikechukwu eze na-agụ hostage. Because nọ nụrụ ife na-emebe ụjọ tụbe ọmọhọ nọ ndị ohi ojezo unu bịa ebe ozoro na moto je jide hold ye hostage. Jide kamera niile do na be Ikechukwu eze na-agụ otu na fence kewasịcha the kamera. Ọ na ọ bụla ndị ohi ka ha bụ. Kedu ihe na-akụwasịrị kamera otu iri na be ijide kamera niile ahụ do na be kurisicha ozu holugo ife a egosibụghị nọ ndị ohi. Ọnọkpụrụ Ikechukwu eze na-agụ kpụrụ ya tii na buutu moto na-afọ ọsụ nwanne nọ be ya na-afọ ọsụ ya ka unu tinye na buutu moto. Kpụrụ ya tii na buutu moto wee buru ya pụọ ha echigata bịa sachịga be sachicha onwe ha ife ụnụ fọrọ unu bukọrọ save o ji esevu ego na nke nwunye eji esevu ego bukọrọ ha ncha wee pụọ. Ma onye na-alụrụ ya jen nọ na be n'abalị ahụ unu bukwe wee pụ n'abalị ka unu bụ Ikechukwu wee pụ. Ife ụnụ nara Ikechukwu eze na-agụ wee lere izie the next day ya 5 million naira. Ụnụ nara ya 5 million naira. Ọrụ asịpụtanụ bịanụ declare ya n'ihu akwụkwọ na-asị echego m unu ka unu ka elere izi Ikechukwu eze na-agụ elere izi he na I have to come out. Unu charge ya 5 million naira cash na ọhụụ transfer. Wee wasịkata nara unu save nke unu bụ esevuru 1.something million. Ọ nara unu ya wee gbakọba nakọsịga ndị mmadụ ego wee complete ya 5 million were nye unu.
unu ekweghị ka o mee transfer enyere ụnụ 5 million ahụ and unu bụ Ikechukwu eze na-agụ wee pụ unu ebughị wee jebe Ọka. Gọvanọ Chukwuma Soludo na-eluo ya anya na 60% of ndị Udonachi bụ ndị ohi, they are criminals. Ha buru ya ebe ha jere dọmpịa ewu n'ọba section ka ha jere kwụsị ha ebughị wee je Ọka. Nnewi enweghị Udogachi, enweghị Nnewi branch Udogachi, enweghị na Nnewi aha Nnewi buru ya jebe ọba n'abalị ahụ ruo ọba dọmpụọ ya ọ nọrọ n'ọba nye ụnụ 5 million, nyecha ụnụ 5 million unu buru echigata be unu bụ n'ụzọ kwuo na ụnụ ya na 3.something million n'ọkwọ cash onye ụnụ ya cash burukwazi unu burukwazi echigata be na unu bịara ime sashin negharịcha anya na ọlụkwazi ebe tụgharịa gwa Ikechukwu eze na-agụ na ihe ọ ya akwụ ụnụ 5 million o kwetekwa na ọya nye ụnụ 5 million ma ụnụ hapịa. Ikechukwu eze na-agụ gbagharịkwa 2 million were ya cash nye save nke nwunye o sevtara 3.something million save ahụ na-ebuteghe save ahụ si ntụ ana unu kwuru na unu ebughị save nke ahụ unu na jeda money unu mechala rizie na ọkwa n'elu na unu na-eriziri ya bee si ọ narụ ha na ya mee vidio na ndị Udogachi abịaghị mee ya res n'ọnwa ka ha bịara netara ya ọ ife unu gwara Ikechukwu eze na-agụ ka o mere na-ebule mmụọ which I don't know what happened. If before you blame mmụọ mmadụ marụ the consequence no from him before you blame mube na-ebule mmụọ nwaanyị na ọ na-akpụghị ọbịa n'ihu akwụkwọ bịa kwuba okwu nwaanyị n'ụnụnwa ndị Udogachi ndị ọba section ka ọwụ gịnị because n'ọba ka mma ada akpọ n'ebe ebue na ụnụnwa nyere ihe mandatory si ọ narụ onye a mee vidio na ndị Udogachi emeghe arrest n'ọnwa ka ha bịara netere ya otherwise na ụnụ ya echigata again ọ bụrụ na mmadụ na-atụ ụjọ ka ọ ghara ise ma laptọpụ unu bụ jebe ọ narụ omee vidio na ndị Udogachi abịaghị mee arrest n'ọnwa ka ha bịara netere ya bifo eme akai wee mee ya invite n'Ọka o jezie Ọka wee detain ihe nke ọ nọ ndị Udogachi were nukọrọzie wee bịaba be Gọvanọ Chukwuma Soludo na-eruo ndị ahụ ị na-akpọ ndị Udogachi anya 60% of n'ime ha bụ ndị ohi. Anambra steeti na-eruo unu ha anya hapụnụ chọọchị tradishọn hapụnụ maka chọọchị ọwụ omenala ihe anyị ga-ekwu ihe ahụ ọ na opụtụ ha o nwere ike ịpụta onye nke echi onwe onye ma onye ọ ya awụ because na ndị a bụ ndị ohi 60% of them bụ ndị ohi. Gọvanọ Chukwuma Soludo na-eruo ha anya na ha na-ebutere ha afọ ọjọọ ọha ife gbara ha ka ha na-arụ. Onye a na-eji abalị eji ama arrest bụ onye ohi. Onye ihe eji abalị eji eme arrest onye declare wanted ọ na-agba ọsọ ewere abalị mee ya arrest ebughozie eje Ọka eburu ya kwụsị ya n'ọba jide nwa mmadụ zuo ya ohi zụchaa ya ohi nye mandatory ọ nata ya mee vidio na ndị Udogachi abịaghọbe n'ọnwa ka ha bịara netara ya. Gọvanọ Chukwuma Soludo arụ na-eme na Anambra steeti o nwere ndị na-ebutere ya afọ ọjọọ na ndị ahụ ịkpọrọ ndị Udogachi onye enweghị ife ọ na-arụ aha alụ sekuriti jobless man na alụ sekuriti ife niile juru ebe a 60% of them jobless people ndị ohi ka ha bụ ndị ohi. Gọvanọ Chukwuma Soludo obi na-elewa m sị kpọọ ife ọjọọ Anambra steeti kpọọ na ife ọjọọ na onwe onye m onye ọya ekwutu echi kpọọ na ife ọjọọ na ndị ajipọ wee nyere ha some of them jipọ wee nyere ha were ezu ohi ha je were ezu ohi. The first people bịa mee arrest aha m ekwu the second people wee eme aka ịha ọhụma bịa mee arrest the second people jide time wee bịa dịka esi eme arrest na ha mere invite o jee n'Ọka wee detain ya sizi Ọka wee kpọrọ ya bịara be for session ọ ka esi eme ife eme aka ị na-eruo ya anya na ndị ọjọbọ nọ n'ọrụ gị ụka nkụ eme aka ị na-eruo ya anya ndị ọjọbọ nọ n'ọrụ gị ụka nkụ ọrụzikwe na ọngụnwa na-edi ihe ọjọbọ ha na-alụ bịa gwa anyị n'ihu akwụkwọ because ndị a na-ebutere gị afọ ọjọọ 60% of ndị Udogachi bụ ndị ohi ha na-ebutere gị afọ ọjọọ. Help me and share this video make sure na ọ gara viral ruo Gọvanọ Soludo ntị because na ndị ọjọbọ nọ n'Udogachi ka nkụ a na-ekwu nke ha na-ezu n'okporo ụzọ amụha nna ha ezu ekwuona na-eru ụlọ ene nwa ọrụ anya ọwụrụ na iji ego na-eme ọdịnala abịabeghị bịa bụrụ gị chọọ ofe ife taa gị agụ egbe ọrụ ha ego ahapụghị. Gọvanọ Chukwuma Soludo na-eruo ha anya ndị ọjọbọ nọ na ha ka nkụ Anambra steeti anyị fọ na gọọmenti nwe onye kwuo eziokwu achọba ka egbuo ikwu eziokwu ịyanwụ ikwu eziokwu ịyanwụ. It's better that we come out and say the truth and stand for the truth.